na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọnụ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eje mmanụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eje mmanụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka eriga adị ndị oche eri anya fajasi kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ ebebe chọọchị fa okwu na ụka bịakwa mmadụ ugochitubelu kwere ekwe Uncle Tony, every bit of a book. onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eje mmanụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eje mmanụ ọdịnala ya dị gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eje mmanụ ugochitubelu tempụl gaba n'ihu ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na-anọ n'isi ya abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo you can call me an ọdịnala evangelist I will answer n'ụbọchị taata bụ afọ ihe anyị ji wee bịa maka ya bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ndị mmiri yes na etu esi akwa ibu mmiri ya na etu esi esetụrụ ndị mmiri ọtụtụ ndị mmadụ aghọtara ndị mmiri ọfụma ụfọdụ ndị mmadụ na-afụta ha dịka ndị obi ọjọọ ndị na-aghasara mmadụ ihe ndị obi akpọ mana ọ bụrụ eziokwu ndị mmiri iwu ndị obi ọma ndị na-ebuli mmadụ elu ndị na-eme mmadụ odogwu ndị na-eme mmadụ eji amatụ I'm a living witness mana ọ na ndị mmadụ aghọtara ya ka anyị bịara ụbọchị taa ka m kọwara gị ihe niile ị kwesịrị ịma gbasara ndị mmiri na etu esi esetụrụ ndị mmiri ka e nwee udo obi kebe eziokwu m na-achọ ịgwa gị n'ụbọchị taa pay attention ụdị nkụzi abụrụ nkụzi na-abịa mgbe niile ịfụ ka anyị si kwado ịfụ na anyị yi white taa ihe nyiwe yiri white ka m kọwara gị ndị mmiri bụ white ndị mmiri na-asọ mpịtọ ndị mmiri bụ ndị na-achọ ihe ọma ka ihe ọma na-eme ịmarụ ha ọfụma ịmalụ na ndị mmiri enwere nsogbu achacha mana ka m kọwara ihe kwesịrị ịma
dịka esi wee ma na mbụ onye na-ekuzi na-agwa ndị Igbo ha chigata n'ọdịnala bụ ụzọ ndụ. Gwakwazie onye Igbo ọbụla na ị ga-eji aka gị na-alụ ọrụ mmụọ dị n'ụzọ gị. Ọ bụrụ iwu na dibịa ga-alụrụ gị ọrụ. Yes, o nwere ihe bụ ọdịnala Igbo sị na onye bụ onye ọdịnala ọ bụrụ dibịa bụ onye ọdịnala. Yes, dibịa work is a profession. Etu medical doctors wee bụrụ profession. Ịghọtara ya? Wee sị na onye ọdịnala na ọ bụghị ara na ị na-edebe iwu ọdịnala na-asọ nsọ. Kedu ihe bụ iwu ọdịnala? Na iwu ọdịnala bụ iwu nke Chukwu. That 10 commandment, yes. Gwagwa gị na 10 commandment abụrụ iwu ndị ụka maka na 10 commandment debara from the ancient time before even Christianity. So ị ga-afụta na natural laws Chukwu okike nyere mmadụ maka ọdịmma mmadụ. So ị na-edebe n'iwu ndị a na-asọ nsọ ana obodo be nna gị ịbụ onye ọdịnala. Mana ọ bụghị ara na ịdị asọ nsọ ọdịnala ịdị asọ nsọ iwu na-eme mpụ na ọtọ forget it. Ọ sị ya bụ na iji ọfọ n'aka na ije kwatara onwe ọfọ ma ọ na ije na-atụ nzu iburu onye ọdịnala. Ịghọtara ya? Ọ bụrụ chaplain na-eme mmadụ onye ụka na omume ị na-emepụta gosiri. Ịghọtara ya? Then na ihe na-akụwa bụ na onye ọbụla bụ onye mmiri greater percentage of people nwelu bụ ndị mmiri in one way or the other. Ịghọtara ya? Bụ onye mmiri in disguise. Is either ịbụ onye mmiri with direct link or n'ịbụ onye mmiri by associate. I understand what because of association. Yes. O nwere ike bụrụ onye mmiri because of na ị nwere link that what flows from their family. Yes. When they will now have ndị mmiri to the core. Ịghọtara ya? But whichever way, as long as ị nwere link with water, believe in me, you can go to water and perform your sacrifices. Yes, and it will be acceptable. Agwara gị na onye ọdịnala Igbo nwere ikikere ịlụ about 70% of your spiritual work. Is only 30% ka ya dibịa ga-alụrụ gị. Mma gwa nke bụ eziokwu. 30% ya bụ ọlụ involve ọlụ mmụọ siri ike. O nwere ụfọdụ ọlụ mmụọ demandịrị na a ga-ejiriri an strong entity of power wee back ya bụ ọlụ. O nwere ọlụ ya bụ na a ga-alụ onidie na arụsị ga-adị involve maka ihi na ọlụ ahụ na a ga-eji ọlụ siri ezigbo ike ebe a ka dibịa ji karịa gị. Ịghọtara ya? Maka na dibịa bụ dibịa zuru oke ga-enwerịrị arụsị o ji alụ ọlụ ka bụ nke pịọ. Ọ bụrụ onye nọ na Lagos jee chọta one room na-eme dibịa ọsị ụlọ nwere arụsị ya abụrụ inwe arụsị. Ịghọtara ya? Onye dibịa nwere ezigbo arụsị na-apụ apụ. Na o nwere ụfọdụ ọrụ ọ ga-abụ oluo enidie na dibịa ga-ejelụ ya nwere ezigbo mmụọ arụsị na-apụ apụ na-aba aka ihu ọlụ. Ịghọtara ya? Mana e nwere ụmụ minor work ị nwere ike imewuru onwe gị. Yes, o nwere ihe dibịa ji bụrụ dibịa. Ụdị ọrụ a ka dibịa arụrụ gị mana 70% and ụdị ọrụ ndị a bụ just 30%. 70% ndị ọzọ ị ga-alụ ya. Yes, I'm here to encourage you gwa gị na emewu ya. Mana ole sị na ịnọzie dịka obodo oyibo ma ọ bụ na maybe environmental factor ma ọ maybe na ịbụ a high profile personality then na ị nwere ike ịpụta do some certain things in the public. Yes, mana ụdị ndị na-etu a can actually afford services of a third party like a dibia. Ndị a abụrụ ha ndị na-complain mana ndị na-complain ogo nwa bụ onye opekata mpe ihe na-esiri ike nọ na Nigeria. I can tell you can do that your work unless ma ọ bụrụ na family ndị eriri onwe family ndị eriri bụ na ị nwere ike ịwa ọjị na compound ma ọ tụọ nzu abụ na ọgịdị na-agwọ ọgwụ. Ịghọtara ya? Ọ bụrụ na family eri to this extent, sorry, a man need the services of a third party bụ dibịa. Mana ana m ekwu maka ndị nwere freedom na ha nwere ike ịrụrụ onwe ha ọrụ. Bịa nso nye m ya ihe ka m gwa gị ihe ị nwere ike ime. Ndị mmiri bụ ndị obiọma, ndị na-ebuli mmadụ elu, ndị na-eme mmadụ odogwu. Ọ bụrụ ihe ndị mmadụ na-eche na ndị mmiri ebu ka ha bụ. Ịghọtara ya? No ndị mmiri and no peace. So ihe na-achịkọwalụ gị bụ ọtụtụ ihe na-eme ndị mmadụ a na-ebu ndị mmiri na ndị mmiri na-eme. Ụfọdụ abụrụ majority abụrụ ndị mmiri na-eme. Yes, o nwere onye nwe ọgwụ ụchụ na amoosu na-enye ya nsogbu oboye ndị mmiri. Ịghọtara ya? O nwere ụbọchị anyị na-akụwa na-ekwu gbasa ndị na-asị na ha na-enwe sens na nlọ ụfọdụ eboye ndị mmiri. Aka tee ya o nwere ụfọdụ ihe bụ ọrụ akwụ na-ebute nwere nke bụ ndị akara oghere na-ebutie
because of your lifestyle. Or bad any drink wagon or even na watch pornography. Or you want to go on that if you are taught with the lost. They got a women make on law and the man I thought you went to mmiri afusi Eze-Ana. So you're not check quality and this kind of friendship you keep. Yes, if you don't email for the here, I draw natural. All the obvious in you will attract that those negative thoughts here are now manipulating, they hypnotizing in dreams. Therefore, they bring some certain things that is not natural in your part. Therefore, you can dimly. Yes, I'm here to tell you the truth and nothing but the truth. Now, Obroni Warafa, what in there be Ibroni Ordinana? Yes, this is equal to email Ebafa. Now, if I was spiritual lab, you go have drawn a Juno, Doctor Zigage lab. Lab is exactly where your problem is coming from. Now, I need to get back to your root. Activate your inner spirit. Develop the spirit of discernment. Call your chi and your ezumezu. Kahalen kiage to onye ezigbo onye dibia ga-alụlụ gị ọlụ. Once ha link gị to the right person ga-alụlụ gị ọlụ, you want the problem. Ihe ga-emezi gwa onye anya gbaala gị afa, ọ gbasịala gị afa. Then, ọ bụrụ na mara gị atụ. Ọ bụrụ na agbasịala gị afa, wee gbata n'afa gị na ị nwere otu maọbụ na ị nwere ọrụ akwụ maọbụ na ị nwere alụ dị n'ụzọ gị then maọbụ na ndị amoosu maọbụ na chi gị gbakọdoro gị azụ. I can tell you that this works ndị a mkpọrọ now is so vital, so important that ọ bụrụ ihe ị ga-eme ignore. You know why? Because these things were the basic needs. Because one, onye bụrụ chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ gị na chi gị adị na mma. Kebu abuna ochu no ra ma wa alo de no zo you need to cleanse yourself because ki we ike oburo ndo ka se no mmadụ ịdị asọ ki we nwe ike no a good state of mind you receive blessing nwata kere obuna gunsi n'ike nne ya bata we mu na no ncharo site chance ya na ahịa niile nke bụ eziokwu na nne ya wu no be able to welcome nne ya batara fụ nwa ya ka ọ gwọrọ nsi ọ ya na-eti ka onye nọ n'ụna ịghọtara ya ọ ga-asị kuru nwa je tie there up so it will accord. Your spiritual forces will not be happy with you when you feel yourself with autonomy. Those iniquities in the must be cleansed up, so that your spiritual forces will keep you so where even we know yogi. Now, after that cleansing, a contact go ya dibia go men ebino. On walo the nozogi, walo. Then align ogi with your chi. Yes, because a chi will get the uzo. All I know with ya chikachi ukudorugi. Chikiga iya alulu yori he basaruchi. O won ndị na-abịa ha sị ga aja lụọ ọrụ mmiri with ada ebu ụzọ ọrụ ihe basaruchi. Nke bụ eziokwu na m enwere ike ịlụrụ ọrụ na ugochitubelu na temple na eburu m ụzọ lụọ ihe basaruchi gị. Yes, ọ bụrụ na ụzọ dị n'ụzọ eburu ụzọ lụọ otu. Arụsị otu eme ihe basaruchi maka na chi ụzọ. Arụsị ya nke chi gị ka chi gị wee kwudoru n'ọrụ ọbụla aja ka ịlụrụ gị ka o wee gazie. Ịghọtara ya? Now you must do and align yourself with your chi, your guardian angel. That must be done. If there is a negativity or rap and on your part, those ones must be taken care of and cleanse you up. That's one. So that the blessing you will be able to attract that blessing you are asking for. Then again, Obuna, you also need bo no bro na amosu no n'ụzọ gị. All the obvious. Na ga-eme ihe gbasara ya ndị amosu maka na ndị amosu nwere ike ịgbarụrụ ọrụ maka ihe already establishment you build go up over the years with them. Then after that I can tell you na ị ga-alụ ọrụ mmiri. At least you look at n'ụzọ ọrụ ndị akpọrọ now. The next point of call ma ọ bụrụ na ị nwere ego iji alụ ndị ọzọ ị nwere ike ịlụ ọrụ mmiri depends na etu nke ka enye gị nsogbu. Onye gbara afa ga-amasị na ọ bụ ndị mmiri ewu the next point of call. Ọ bụrụ na ọ bụrụ na o nwere ihe ndị ọzọ like ihe gbasara ihe ụwa ome nke anwa mana ọ bụzie na ọrụ mmiri iwu the next in line ka ngwa ga-ete sa akwa ibu mmiri my brother my sister you can do it. Yes, ọ bụrụ na ọmụnwa wee Ogbuefi Eze-Ana ugochitubelu na-alụ n'Ugochitubelu temple ihe nji alụ karịa ọrụ mmiri bụ ewu a na-eburu obere ewu bụ nke eji eje na mmiri eburu bụ nke anyị na-egbu n'ụlọ eji emesara aka ka oge nwe alụrụ ọrụ na-ede ude ka anyị nwa na-ede ịghọtara ya
anya ka anyị ga-use karịa ebu. Then ihe eji use anyị ga-eji ewu ihe chiọkpa atọ sorry ihe chiọkpa anọ wee na-eji ọrụ mmiri bụ na o nwere ndị ihe so mmadụ ka ị marakwa ya amalụ na ihe eji ihe chiọkpa anọ wee lụ fat ofu ewu ma ọ bụ ofu ebulu karịrị ọkọ 10 in the spiritual realm. Ịghọtara ya? A ga-eji ewu wee gbaruo isi mmadụ ma ọ bụ atụrụ na ihe level legged thing ma ọ bụ atụrụ ma ọ bụ ewu ma ọ bụ ebulu ma ọ bụ efi. Ihe chiọkpa anọ can be used wee gbara isi mmadụ, mana ama eji ọkụkọ wee gbara isi mmadụ maka na ọ dị too small iji wee gbaa isi mmadụ. Ịghọtara ya? So ihe kpatara ya bụ na anyị nwere onwe anyị ma na o nwere ndị ga-abụ depending n'ihe so onye. Yes, and the person's rank or link with the water elements. Yes, I want to get that some of the water elements are the mermaids, the water sprites, yes, and the others. So, o nwere ihe na-eso onye and the link. I want to get na link mmadụ niile with water abrofu. O nwere ndị nwere direct link na mmiri. When their link na mmiri na ọkwa ha na mmiri gbagotara. When they will partial link, ka nwere jaji ihe nwere ike ịkpọ interlink with the water elements. So ụdị ndị na-eto a nwere ike actually were ọkụkọ. O nwere ike iji ọkụkọ ọcha oke na nwunye wee jee lụọ ọrụ mmiri ọgarịa. Mana ọ bụrụ mmadụ niile. Yes. Mana to be on the safe side, anyị na-eji ewu. Ihe pụtara anyị ji eji ewu bụ na ọ maka ọjọọ na ọ ga-agarịrị. Ịghọtara ya? Maka na o nwere ike ọ bụrụ onye wu nnukwu mmadụ na mmiri ndị a ga-esetụrụ buru ibu. Yes. Ndị a ga-esetụrụ buru ibu. A ga-esetụrụ ndị eze nwoke, setụrụ ndị eze nwaanyị, setụrụ ndị ọgbanje mmiri, setụrụ ndị iyi ụwa and other associates, setụrụ ụmụada mmiri. Ịghọtara ya? So mgbe ụfọdụ iweta ọkụkọ ọ dị too small to ndị dị involved. Ịghọtara ya? And depending on the personality of onye ị na-alụrụ ya, o nwere onye ya iweta dozi ihe ọkụkọ arụcha ha erijeti agba ịta. Etu o si abụ ka mmakwanụ ga-atụ ndị ma nkụzi mmadụ nna like ihe ọmụmatụ. Etu ihe ga-eji wee mara matụ ya bụ na nwatakịrị nwaanyị kwụ n'okwu ya na-abụ ma mma kwụrụ azụ ya na akwụkwọ kwụrụ gbagobụrụ nwaanyị bụ dịka nwoke. Ịmara onwe nwaanyị ahụ nọ na ngwuru dịka nwoke. Ịdago ọ bụrụ onye eji eje mba ọ nwata nwaanyị ka ọ mana ngwurube ihe mgbe nna ya ejiri egwu maka na ọ dị capable in both financially and otherwise and intelligent wise what she is bringing to the family. Then imeji wee compare nwatakịrị nọ na be nne na nna ya enwere nke ọ pasta a na-ekwu ọtụrụ ime mmụọ nwa na village. A na-ekwu nwoke nke imere eme ọtụrụkwa ọzọ mụkwa na village. Nwanne ịchọ ime ụdị ego onye na-etu anwa nwanne ndị ọnwụ na ime ndị family ha ya anara gị. Ịghọtara ya? Ihe m na-achịkwala gị bụ na level ya onye nke bụ na ihe ọ nọ ụjọ sụ rie nri mụọ nwa ka ọ nọ. O nwere ihe ọ na-akọntributu, nwere ọkwụ nke ọ na-eweta na ụmụazị ya ọ mụtara ga-eyi pampas nyanwa ha ụmụnne ya eweta ha ya aṅụ akamụ ụmụnne ya eweta ihe ọ ma wee na-amụ nwa na-aghasa na family. So ụdị mmadụ dị etu a ihe nji wee ya ma atụ bụ gị ịghọta na nwaanyị ka ibie nwaanyị nwere klaasị nke bụ eziokwu na agwa gị etu a ka ọ dịbụ na nwoke. Yes. O nwere nwaanyị ya achọ ime gie onye ọnwụ na iwetara nwee nwaanyị ya abụ iche ime gie na ịchọrọ ịnụ nwata nwaanyị a na ịchọrọ ịnụ ya nke eziokwu na ịbịa na be nne na nna ya iweta 5,000 ihe gị isi nwaanyị ihere ga na-eme gị nwa. Ịghọtago ebe iyi ashem ga na-eshem ndị gị na-dutere gị ha gị nwa na onwe gị agwa onwe gị kaị na this girl karịrị this amount. Ọ bụ eziokwu na the family nwere ike imechakwa nye chi yakwa part of the money mana o nwere ihe na-ekwesị ekwesị. Ịghọtara ya? Mgbe anyị na-etolite na be anyị graduate asị na price onye abụghị graduate ego ihe eme n'isi ya abụrụ ihe eme less than 10,000 mana onye abụrụ graduate nwere eme 5,000 ejibe ama arụ ga-atụ. So ejibe kụwanụ gị ya bụ na etu a ka ọ dị n'isetụrụ ndị mmiri so mmadụ niile abụrụ ofu. So to be on the same side anyị na-eji ewu setụrụ ha na once and for all. And note anyị nwa ka anyị si arụ ya ndị mmiri na-asọ mpịtọ anyị a na-eje na mmiri na-egbu ya ọbara na-akwụ ngọ nwaanyị mmiri ma nwoke mmiri a na-akwụ a na-esetụrụ. No, ihe anyị na-eme ewu anyị ji wee bịa ịgba ya mmiri obere. Yes, nwanne mmiri na ọkwa ewu ị na-enye ha na-ewu saraka ị na-enye ka ha were
na n'ọrụ ana Igbo na ọrụ ọbụla alụbara